Abịa n'ebe ndị nọ na Anambra steeti nọ ịgbasi mbọ ike ịhụ na ọkụ latrik dị bụ ihe a na-agbasi mbọ ike ma agbanyeghị na a na-eti ezi ego n'ihe gbasatara ego ụgwọ ọkụ o wee bụrụzi ihe mgbakasị arụ nyere ndị mmadụ. Ndị Nigeria Electricity Regulatory Commission kwuru na nke agaghị adịzi etu ahụ nyere ndị mmadụ maka na ikikere ndị mmadụ dị mkpa. Chibuzo Obidike pụtara anyị akụkọ a. Ihe ndị a bụ ihe bụ isi sekpụ ntị site n'aka onye isi na-ahụ maka mgbasa ozi nke NEC bụ Oriakụ Aisha Mahmood, onye ọ bụ onye isi na-ahụ maka ikike dịrị ndị na-amụ ọkụ na ngalaba nke South East bụ Dr. Zubaru Babatunde bụ onye nọchiri anya ya na emere ya bụ ọgbakọ mkpụrụ ụbọchị 3 nke emere maka ndị nwere mkpesa ha ga-eme n'Ọka site na njikọ aka otu akpọrọ National Orientation Agency. Ọ gwara ndị Anambra ka ha na-agba mbọ na-edepụtagasị mkpesa ha nwere na-enwetara ụlọ ọrụ NEC ka ọ nwenyere ha aka ịgba mbọ na-alụsi ọrụ ike ma kwuo na idepụta mkpesa bụ ihe bụ isi sekpụ ntị n'ime ka ndị ahụ na-enye ọkụ lụwaga ọrụ otu o kwesịrị. N'okwu nke ya ka onye Managing Director Enugu Electricity Distribution Company EEDC Injinia Vincent Ekwuekwu, onye ọ bụ onye isi na-ahụ maka mgbasa ozi nọchitere anya ya bụ Dọkịta Idike Okechukwu, kweziri nkwa na ha ga na-agba mbọ na-ahụ na na-emeta ndị ahụ na-amụ ọkụ mma ma mee ka o doo anya na alụpụtago ebe a na-emepụtazi mita eji amụ ọkụ n'Ọnịsha, nke o mere ka o doo anya na onye ọbụla kwụgoro ugo mita ga-enwetazi ya ma bụrụkwa nke ga-etinyere ya n'ụlọ n'akaghị mkpụrụ ụbọchị 3.